Ndị be anyị ụtụtụ ọma nụ. Ọkọchị Abalị TV tata nwa anyị atụ inu gbasara mmadụ ịgba mbọ ya na ime ife mgbe ibie na-eme. Otu nsogbu ekwu anyị atụ inu gbasara ịgba mbọ ya na mmadụ ime ife mgbe ibie na-eme. Inu nke mbụ anyị atụ ma ọ ka ịkọ gị na obodo ịgba mbọ. Ịgba mbọ bụ mmadụ ime ife kwesịrị na ọ ya eme ka ọ wee fụ ife ọ na-eri. Inu nke mbụ anyị atụ gbasara ịgba mbọ na alụa n'anwụ erie na ndo. Gịnị bụ alụa n'anwụ erie na ndo? Ka anwụ na-eke ya nọ n'anwụ eme ife niile na-arụ, ma mgbe ị rụchara ife afọ enyezie ya ego, ọ na ndo ka ị ga-eje wee jelie ya. Kwa ọ na-adị mma mmadụ ị na-eme ife gbaa mbọ, maka ọ gbaa mbọ iwe nwe ife ihe eri. Nke bụ anyị atụkwa gbasara asị na ndị Igbo na-atụ ilu na-asị na efe nkịrịnka ya go chuo ochu, efe ugo ugo erie erie. Efe nkịrịnka ya go chuo ochu, efe ugo ugo erie erie. Ịnọ n'ubi ma ebe ọ na ị na-asị akpata ife ị na-eri, efe nkịrịnka ka eji alụ ọrụ. Mgbe e rụchaziri ihe welu efe ugo ugo wee je rie erie, efe ugo ugo erie erie. Inu nke ịtọ ahụ ya atụ iwe na-ekwu gbasara ọnwa azụ a na-akpọ mpete. Ama na ụfọdụ n'ime anyị amalụ maka azụ a na-akpọ mpete. Nke na-ekwu maka mmadụ ime ife mgbe ọ bụla na-eme ka mmadụ ekwukwana ka ọ bụ ya gbanarị ya. Azụ a na-akpọ mpete si kata ma azụ ibie ya atọkarị ya n'ụtọ ka ọ yọọ uru ya ọkpụkpụ. Azụ a na-akpọ mpete si kata ma azụ ibie ya atọkarị ya n'ụtọ ka ọ yọọ uru ya ọkpụ. Ndị be anyị otu a ka ọ ha n'ụbọchị. Ndị be anyị otu a ka ọ ha n'ụbọchị nke taata. Ama na unu ya amụta ife n'inu one ma one ntụ. Ka ọ dịnụ ụbọchị ọzọ. Chukwu gọzie unu.